ozu onye bụbu onye director na-ahụ maka ngalaba engineering na ụlọ mgbasa ozi ABS ma bụrụkwazị onye ndu obodo Amaeze Village na ọrụ ukwu injinia Obiora Eze bụ onye nke enigoro ka o zuru ike na ndokwa mmemme elimozu ya bụ nke dọtara ndị ụkọchukwu Anglican ndị ikwu na ibe na ndị obodo ahụ nakwazi ndị enyi ya dị iche iche bụ ndị nke gbakọtara ọnụ iji wee kwanyere ya bụ onye nke nwụrụ anwụ ugwu ikpeazụ bụ onye nke nara ezumike nka n'ọrụ oyibo n'afọ 2005 ma bụrụ onye nke nwụrụ ọnwụ ka ọ gbara afọ 83. onye nta aka anyị bụ Kenechukwu Chukwudị ka ewetara gị akụkọ maka mmemme elimozu ya. Okwuchukwu ya na oge mmemme ahụ Venerable Rapuluchukwu Okoye kọwara na akụnụba nke ụwa bụ ihe na-ana n'efu nke onye ọbụla bụ onye nwụrụ anwụ enweghị nke o ji ala mmụọ ma gwakwa ndị otu Kristi okwu ịchọ iru Chineke oge ha ka nọ ndụ n'elu ụwa. Nwa izizi onye a na-eme enyimozu ya bụ Maazị Oluchukwu Eze kọwara nna ya dịka onye udo, onye nwere ezi omume, bụkwara onye lụrụ ọrụ ya ọfụma mgbe ọ nọ na ọrụ gọọmenti ma chịkwa obodo ya ọfụma. Nwa ya nwoke nke ịbụọ bụ Maazị Chinwụba Eze kọwara nna ha dịka onye nwere obi umeala nke ọ kụziri ya ịdị uchu ma mara ka esi ahazi ihe. Otu nwa ya nwaanyị bụ Odoziakụ Onyinye Nwachukwu kọwara nna ha dịka onye maara akwụkwọ, nwoke nwere obi umeala, bụ onye gbara mbọ nke ukwuu site na onyinye Chineke yanakwa ọlụ aka ya nke o nyere ndị mmadụ ndụmọdụ ibi ndụ kwesịrị ekwesị ma rapụkwa ezigbo nzọmụkwụ mgbe ha ga-arapụ. Maazị Injinia Eze onye gụrụ akwụkwọ na Dennis Memorial Grammar School ruo mgbe 1962 ma mechakwa gaa obodo oyibo ebe ọ gara n'iru n'ịgụ akwụkwọ ya nke o mechara nweta ọrụ na ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service dịka onye nhazi injinia oge ahụ. Ndị ọrụ ABS yanakwa ndị nagoro nka ọrụ na ụlọ mgbasa ozi ABS ndị gụnyere Director nke Administration Tina Ekenta yanakwa ndị ọgọ na ezinụlọ ahụ Maazị Ifeanyi Jidofọ onye ukpo na ndị Old Boys nke Dennis Memorial Grammar School Onitsha bụ ndị bịara ịkwanyere ya ugwu ikpeazụ na oge enyimozu ya. Site na ọrụ ukwu, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.